Asị m ka m bịakwuo okwu tata ka m gwa ndị Igbo anyị okwu. Ịma na a na-afụ ndị na-eme ọdịnala ka ndị na-ejela akwụkwọ, ka ndị na-agụtala isifa, ka ndị zụrụ afịa na-azụtala ọnụfa, ka ndị jele ụka na-ejetela ọnụfa, ife ọbụla onye ọbụla chọrọ ikwu. Mana ka mụ na onwe m, abụ m nwaanyị ka gụchakwa n'akwụkwọ, agụkwana m sociology and anthropology double major na UNN. So ịma nsị na m amalọ ife m na-eme, ịma nsị na m amalọ na ife anụnwa na-edegasị gbasara ọdịnala Igbo, ife anụnwa na-ekwuchegasị gbasara ọdịnala Igbo, na mụnwa bụ Somtochukwu amala ife ọ bụ. Agụrụ m akwụkwọ gosie ya ike, jidekwa n'ezigbo grade wee pụtakwanụ skuul, wee sịkwanụ gịnị, wee fụkwanụ ife ndị be anyị na-ahatakọ. Maka one of my favorite subjects bụ history. I like him history, I like him culture, I like him omenani. Nsị gịnị wee gebezikwa ntị, wee sizie gịnị ka m jekwununu ndị bụ ndị na-eme ọdịnala, ka m ọghọtakwana ife ha na-ekwu. Maka na mụ na onwe m aghọtago ife ndị ụka na-ekwu, maka eto m n'ụka, eji emecha Alusi, ezigbo Christian school ka ọ bụ. Nsị aghọtago m ife ndị ụka na-eme, nsị ka aghọtakwana ife ndị omenala, mbakwana omenala, wee fụkwa na ife ndị omenala na-eme bụ eziokwu, n'ọkwanụ asị ka ndị ụka tụkpudoro anyị ma nta ha ụta, n'ọkwana ife ndị ọcha gwara anyị ka ha nwa bịakwanụ bịa na-eme. Mana o nwere otu ihe nchọ ka m kwuo. Ndị be anyị si na ife onye kpọrọ ife ya ka ọ ya abụ. Anyị nwa bụ ndị Igbo, anyị kpọrọ ọdịnala asị, na-ekpe n'ife Gọvanọ Soludo kwuru mbọsị a, ejide ọdịnala kọtọọ ya. Ma ụfọdụ ndị nwa nnọkwa n'ime ọdịnala jirikwenye na-emekwe n'ife mụfụ mpụ na ahụrụ ajọ afa wee kalịa. Nya mere m ji wee sị ka m bido this blog, bidokwe na-edekwe ife niile gbasara ọdịnala, na-egwakwana ndị mmadụ from an academic point of view, na-egosikwana ndị mmadụ ife dịbụkwana ya bụ ọdịnala karịa. So onye na-afụ ya, onye na-agụ ife na-ede, ọ bụla onye gụrụ akwụkwọ chere na onye gụrụ akwụkwọ ama mmenwu ọdịnala, ọka nwa anụ arụ wee jiri nwayọ wee na-agụ ya. Nye ka m chọkwara ịgwa ndị mmadụ na ọ bụla ọsọ ndị na-agụrụ akwụkwọ na-emekwa n'ọdịnala. Ama m prọfesọs, onye na-ede akwụkwọ after God is dibia, prọfesọ Ume, prọfesọ ka ọ bụkwanụ dibia. My mentor Nze Chuka dibia, ọkwale dibia ka ọ bụ, okeke dibia ka ọ bụ, bụrụkwana onye gụrụ akwụkwọ n'obodo oyibo, nakwa befa, na-emekwanụ ife ya bụ dibia, na-emekwanụ nke ezigbo ya. Nya mere m ji wee sị ka m bido n'otu ife na-agbanwozu ndị be anyị anya, ọ bụla ife a na-akpọ alụsị. Ụfọdụ ndị ga-eje ụlọ ụka agwafa na o nwere alụsị nna fa vutere, nọkwa na alụsị a na-enye ha nsogbu, nọkwa na alụsị a na-eme na fada aga n'iru, nọkwa na alụsị a na-eme na nka mmụọ na-achịgwa gị n'ọkwa asị. Alụsị nna gị butere, ọbụla alụsị a na-eme ga ede aga n'iru. O nwere ike ọ bụrụ na ị na-agba mbọ ọfụma, jee gbasie mbọ ike, ma ife ndị ibe gị na-eme, jiri akọ na uche ya bụ agwụ Chukwu nyere gị, jiri ewee mee ife, jiri ewee baa uru. Tupu m ebido, m ga-achọrọgodo ibudo ụzọ wee kọwara ndị be anyị na ihe anụnwa na-akpọ alụsị ya nwa bịa bụrụ mmụọ. Isi ndị ụka, ị ga-ife unu na-agọ, asị gị na ha na-agọ Chukwu bụ mmụọ. Onye ọdịnala ekekwana ife unu na-agọ, na-agọ Chukwu bụ mmụọ. Anyị kirikwe n'ihe unu afụ na obodo anyị nwa bụ ala Igbo, anyị makwana ife bụ Chukwu tupu ndị ọcha abịabịasị anyị bịanye anyị nkọwa nke ha bụ ife bụ Chukwu. Mana anyị nwa bụ ndị Igbo nwe ka anyị nwa si akọwa ife bụ Chukwu nke anyị. Nyanwa bụ ihe ame na ndị ọcha bịagwazie anyị ka anyị hapụ nke bụ nke anyị, sobezie nke bụ nke fa. Ọkwa nya mere obodo anyị ji wee chedo isi n'ike, ọgbaghara wee juo ebe niile, nyasa wee juo ebe niile, ife mpịtọ wee juo ebe niile. Mara amalụ na mgbe ọbụla ndị ụka maọbụ onye ọbụla gwa gị na o nwere alụsị dị be ụnụ, ịtụ ife ị kwesịrị ịjụ ha bụ kedu ife eji wee donye alụsị ahụ, maka gịnị, kedu ife melụnụ eji wee donye bụ alụsị. Ịghọta ihe mere eji wee donye bụ alụsị, ijirizikwe niile wee gụọ eze gị ọnụ, wee malụ nọ ife ị ga-akọ anwala jee dozie, ka ife ị ga-eje kpọọ nne ma ka esi ewepụ ya ka ewepụ ya. Maka onye na-eje ụka, ndị ụka enwere ikike ibufu alụsị. Ọ ga-ebere gị, ọ ga-edosi gị n'ọnọdụ ọdị ndụ ọnwụ ka mma. Mana o nwere ndị Chukwu kere wee sị na ọha maka na-eme ife dị n'alụsị. Ya mgbe bụrụ na ajụsị gị na alụsị nọ bụ unu, ijụkanụ si
o alụsị nọba anyị, kedu ife mere alụsị a ji wee nọrọ ebe a, kedu ife mere ndị nna nna anyị ha ji wee sị o ka anyị dosa alụsị ahụ. O nwere ike ọ bụla ezinụlọ na-adị anwe ọmụmụ, ndị okenye befa asị gịnị ka anyị dose ihe anyị na-akpọ akwali, adọ akwali ọmụmụ dose n'ezinụlọ ahụ, ọmụmụ abata na da famili. Na ọmụmụ anụnwa na-abata abụlọdụ sọsọ na nwaanyị tụrụ ime mmụọ nwa ịgaba n'iru nke a na-akpọ self development. Ha ncha niile bụkwa ife niile akwali ọmụmụ na-eme. Ọbụlọkwanụ naanị ezinụlọ bụ ndị na-adọkwanụ akwali, obodo na-adọkwanụ ya bụ akwali ọmụmụ ebute ya si na ọ bụrụ na ọ nwere ike ọ bụrụ nwa nwoke na-ada anwụba n'obodo ahụ, maọbụ ọ bụrụ na-ada amụta nwa nwaanyị, maọbụ na obodo ahụ ada aga n'iru, ndị obodo ejikọ aka ọnụ sị ka ha doo ya bụ akwali. O nwekwara ike ọ bụrụ na obodo a na-emegbu emegbu, obodo a na-egbu egbu, obodo agha nọ n'ime ya, asị gịnị ka adọta ekwensu, ka ejide ekwensu wee nụkwanụ ya bụ ọgụ. Maka na anyị na-ekiri ndị ụka ha na-asị na ekwensu bụkwanụ the devil according to Christian doctrine, mana ọ bụla eziokwu. Ka anyị nwa bụ ndị Igbo, ife anyị nwa ji wee mara ekwensu bụ na ekwensu bụ alụsị eji anụ ọgụ, ekwensu bụ alụsị na-akpa ike, akwụsị na-akpa aghara, ejili esi gịnị ka ejili ya bụ alụsị wee na-anụ ọgụ. Ọ bụrụ obodo udo na-adịrọ na maọbụ na obodo a na-emegbu ndị mmadụ, asị gịnị ka adọkwana ife dịka udo, ka adọkwana alụsị ọya abụ adọdose, onye ọbụla akpachala anya. Enwe esemokwu n'obodo ahụ, ijekwunya bụ alụsị, jee ya onye bụ alụsị afọ enyerefe aka wee mekwenụ ka udo batakwanụ na obodo fe ahụ. Ọ bụrụ ndị na-emegbu mmadụ edekwanụ alụsị ọya bụ edose, ejekwuna alụsị ahụ, jee ihe alụsị ahụ wee ya alụsị a si ebiko ya bịa nyerefe aka, nya zọpụtakwafa n'aka ndị na-achọ imegbufa. Alụsị ahụ emekwa n'efe ahụ obodo ahụ gwalie ka o mee. Kedukwe n'ife na-eme na alụsị na-adị ile? Ife na-emekwe na alụsị na-adị ile bụkwa na okwu ọnụ, collective will, collective consciousness onye ọbụla. Maka ihe anyị kwesịrị ịma na ife anụnwa bụ okwu ọnụ, ọnụ atụ ọkwanya ka eji wee malụ dibịa. Ọnụ anụnwa bụkwa na ọnụ, asị gị na ọnụ a bụkwa na ọnụ Chineke ji wee kọọ ụwa. Ofu ọnụ ahụkwa bụkwa na ife bụkwa na alụsị dị ile. Ya bụ na adọkwa na alụsị dosokwe n'ofu ebe, ife ahụ ịgwale ka ọ ga na-eme, alụsị ama mbe nke ịgwale ya. Ọ kwado ya bụkwa na agbata anyị na mmadụ na ya bụkwa na ya bụ alụsị. Ọ ga-adịkwanụ nọ ya lukwenụ n'ụbọchị ọzọ ka emesịa.